Pentecost ka anyị golie bịa bunye anyị ike Pentecost ka anyị golibe oluseminugbe gị ka anyị na-arịọ eze ọkasị akasị eze eluigwe Chukwu kele ụwa ka anyị na-arịọ kpọkwara anyị ụba ego ka ụmụ gị wee buru ego Igbo wee lọta Olisa bunye anyị ike ike Pentecost ka anyị golie n'ụwa ike na-ekwu okwu ya eribe agwụ agwụ bunye anyị ike Pentecost ka anyị golie n'ụwa Olisa bi n'igwe na-eke na nyeriwa bunye anyị ike Pentecost ka anyị golie n'ụwa ike Pentecost bunye anyị ike Pentecost ka anyị golie n'ụwa Olusekele ụwa biko ya bunye anyị ike Pentecost maka Igbo na-ekwu okwu wee sị agbaka m mbọ n'ọbụ ego nle anyị achọghị ya papa bunye anyị ike ji ama odogwu bunye anyị ike ji ama odogwu maka odogwu abụrụ afọ otutu odogwu abụrụ afọ mmadụ onye kpọrọ odogwu nwụọ n'ife ọ na-emenụ bunye anyị ike ndị je n'obodo oyibo eze gozie fa gozie akara aka fa ka bụ n'ike wee lọọ ma ndị nọ na China wee na-agba mbọ eze mee ka China bụgboro efe isi ka ha bụrụ ike wee lọta ma ndị nọ na Malaysia eze mee ka Malaysia obodo Malaysia bụgboro ha isi kafa bụrụ ike wee nnọ ike ka anyị na-arịọ ọnụ kedu maka India Malaysia ebe ọ bụ na fa nọ eze mee ka bụrụ ike wee lọọ ike Olisa bunye anyị ike Pentecost ka anyị golie n'ụwa ike ji ama odogwu ya ka anyị na-arịọ bunye anyị ike Pentecost ka anyị golie n'ụwa ike ji ama bigi manụ bunye anyị ike Pentecost ka anyị golie n'ụwa maka agbaka m mbọ bụ ego nni bunye anyị ike Pentecost ka anyị golie n'ụwa ka m bụrụ ịgba m wee jebe bodo Spain ndị ọma
njebe obodo oyibo Spain ọ bụ onye ka ma ochekwu jebe Woodland Igwebike agụ ejeje mba nwoke ọma ọgaranya gidigbam udabujele obodo oyibo o jele obodo oyibo ka ọ gbaa mbọ anyị na-ayọ gị Chukwu kele ụwa bunye ya ike na-ekwu okwu ya Ike Pentecost maka afụ dịba fogo gị ime ya maka ịfụrụ adịba n'isi ego ya Igwebike ya bụ Igwebike agụ ejeje mba odogwu kpala akụ elicha igwe nne Chukwu bụ ya ike ka ike ọrịsabụ ya Ike Pentecost ọka anyị golie n'ụwa mmebu na-egbu ogwe jebekwanụ anyị jebe obodo oyibo anyị na-eje Istanbul ka nje zite odogwu nwa Izichukwu eze kotoko nyere mkpuchi eze na ya eze onye kwọpem nke izizi nwanne m na lole Izichukwu bụ ya eze kotoko nyere mkpuchi Ike Pentecost ọka eze onye kwọpem Chukwu bụ ya lele m anya Izichukwu ike jeje mka na Ike Pentecost ọka anyị golie n'ụwa ị ga na-eje na-abata Chukwu bụ ya Ike Pentecost ọka anyị golie n'ụwa kedu maka Chimezie agụ nwannaka anụ a na-eche amụ ọkwa ike jeje mba na Istanbul ndị ọma na ọ ga-adịla ụlọ mma ịnọ na One Love Social Club ndị ọma mana o nwere ife mgbala ụnụ ọnụ nkịtị na ana m abịa ụbọchị ọzọ ga-aga leta aga m ebu One Love bịa kelele m onye eze Moscow agụ nwanyị ndị ya odogwu kedu maka John eze agụ ejeje mba India ka isi eje nweze kulie ọ ga-adịrị gị mma Chukwu binyekwa gị ike ka ike Ike Pentecost ọka anyị golie n'ụwa ike ji agbawa ụzọ ike ji agbawa ụzọ Ike Pentecost ọka anyị golie n'ụwa ka anyị batezi n'ime obodo wee mezibe obodo Ike Pentecost ọka anyị golie n'ụwa kedu maka Everastus Christopher Obinna ya Igwe Benjin Igwe ga-adịrị gị mma ọyịmọ Olusabinye ike ka anyị na-arịọ Chukwu ike ji agbawa ụzọ igwe ka m na-akpọ Eva
Obinna ya nọ Kristo bụ onye ọma ekene ngeno ịnọ n'obodo oyibo India ka isi eje igwe ọ ga-adịrị gị mma Olusa bunye gị ike Olusa bunye gị ike Ike Pentecost ọka ikorie n'ụwa Igwe Igwe Olusa bunye gị ike Ike Pentecost ọka ikorie n'ụwa Obinna ya abụghị onye kwubuje Olusa bunye gị ike Ike Pentecost ọka ikorie n'ụwa Eze gị ka ị na-arịọ igozi akala aka m Odogwu Chukwu maka igozi akala aka m eze ebube aga m ekele gị Chukwu na nwoke adịghị ka ibe eze nọ na-agbawa obi agbaka m mbọ na-asị na ọ bụ ego nri eze ebube anyị achọghị ya gozie akala aka m ka ndị ka ibe m gozie akala aka m ka ọ gaala m ọfụma gozie akala aka m ka ife na-eme wee gaa ọfụma ka m bute ike Pentecost ka m bute ike ji agbawa ụzọ ka m bute ike ji mala odogwu ka m bute ike ji amala odogwu Olusa gozie akala aka m Chukwu